ndị ọzọ ka gara n'ihu wee na-egosipụta afọ ojuju nakwa obi ịtụ mma wee nye gọvanọ Chukwuma Soludo maka agadaga ọrụ dị iche iche ọchịchị ya na-arụ maka mmepe nke steeti ọkachasị isi obodo Anambra bụ Ọka. Ngozi Obileri ga-akọtọpụ akụkọ ahụ. N'okwu ha bụ nke ha mara mere ka ndị nta akụkọ mata na Obi onye prezident nke ya bụ otu bụ ọzọ MNC Nwafọ, ndị ọzọ ka ndị sitere n'ọnụ odeakwụkwọ ha bụ ọzọ Ndubuisi Nwakalọ toro gọvanọ Soludo maka ịrụ mbuze nke dị n'ụmụọgbụ Agụlọka ya na ụzọ niile dịgasị n'Agụlọka, ịkwalite ma mee ka ọma mma bụ ụlọọgwụ Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital dị n'Amakụ Ọka. Ọrụ na-aga n'iru ugbu a na Obi gọọmenti na ụlọọrụ gọọmenti dị n'Ọka. Ọ gụpụtara ihe ndị ọzọ a na-arụgasị dịka ndị gụnyere ịrụ flyover nke jikọrọ Ifite na Amaudo Ọka ya nakwa ịrụ shopping mall nke dị n'Ọka bụ nke agbahapụrụ na ọtụtụ ihe ndị ọzọ, ebe ha na-egosipụta olileanya na mgbe na-adịghị anya na a ga-arụchapụ ihe ndị ahụ, ka ọ na-ekpezi ekpere ka ọchịchị gọvanọ Soludo na-aga n'iru ma bụrụkwa nke wetara udo na ezi nchekwa ọnọdụ akụnụba. Ka ya bụ otu gosipụtara mwute ọ na-ewute ha na obodo Ọka enweghị Town Union Executive, ya bụ ndị na-elekọta ya bụ obodo anya, ma rịọzie gọvanọ Soludo ka o jiri ikikere ya dịka onye na-achị Anambra steeti ma mezie ihe niile mebiri emebi site n'ịhụ na emere nhọpụta nke Town Union ndị Ọka. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.